narị kwuru narị ndị mmadụ nwegasịrị ọja dị iche iche nọ n'Isuọfịa na kansụl Agụata enwetago ọgwụ n'efu n'aka Marcel Ofomata Foundation. Ya bụ inye ọgwụ n'efu na ileru mmadụ anya maka ahụike ya bụ nke mere n'Isuọfịa Primary Health Care Center. Enye ha ohere nyere ndị ritere erere ka a mara ọnọdụ arụfa mara ndị a na-enye ọgwụ. Chukwuemeka Modelim pụtara anyị akụkọ a. Ndị na-aya ahụ ma gwọkwa ha bụ nke gbagoro afọ 16 n'obodo Isuọfịa ọ bụ nke a nọrọ na ya gwọọ ndị mmadụ ọbara mgbali elu, ọrịa anya, ọrịa shuga makwazi nye ha ndụmọdụ gbasara ụzọ ha ga-esi na-akpachapụrụ ahụ ha anya iji gbanarị ọnwụ mberede ya nakwazi oke ahụ ọkụ. Ndị a nyere ndị mmadụ ọgwụgwọ ahụike n'efu nyekwaziri ha ugegbe anya nke ha ga-eji were gwọọ anya na-enye ha nsogbu. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka emechara ya bụ ihe, onye na-enye ndị mmadụ ya bụ ahụike n'efu bụ Maazị Marcel Ofomata kọwara na ihe o ji eme ihe a bụkwanụ ụzọ o si enyere ụmụ ogbenye aka iji hụ na ha na-enwe ahụike ma na-enwekwazi obi aṅụrị ndị na-enwe ahụike dịka ndị ọgaranya. Ọ gara n'ihu wee kwuo na eji malite ya bụ ihe na ọtụtụ ụmụ ogbenye ndị na-enweghị ego ha ga-eji gaa ụlọ ọgwụ ma gwọọ ọrịa na-enye ha nsogbu eritego elele na ya site na-enweta ọgwụgwọ nke ha na-enye ha n'efu. Ọ gara n'ihu wee mee ka amata na ya bụ ọrụ nke inete ndị mmadụ na-enweghị ego ịga ụlọ ọgwụ ma gwọọ onwe ha ọrịa na-enye ha nsogbu abụghị sọsọ ihe a ga-ahapụrụ ha. Ọ kpọkukwara gọọmenti na ndị ọgaranya ka ha nyere ha aka n'ịhụ na ndị mmadụ ọkachasị ụmụ ogbenye na-enwe ahụike mgbe ọbụla. Ụfọdụ na ndị nwetara ya bụ ahụike n'efu bụ Maazị Christopher Ụwa nakwazi Odoziakụ Ifeọma Ọnụ kelere ndị a gwọrọ ha ọrịa n'efu ma kelekwa ha maka iweta ya bụ ihe n'ebe ụmụ ogbenye nọ ma gwakwa ndị ọzọ ka ha ṅomie ha. Ha mere ka amata ya bụ ọrịa agwọrọ ha emeela ka ha nwee ezigbo ahụike nke ha na-enwebeghị mbụ. Site n'Isuọfịa, abụ m Chukwuemeka Modelim.